Igbo kwuru sị na ọ bụ oke nọ n'ụlọ gwara oke nọ n'iro na azụ dị n'ime ngịga. Ihe niile anyị na-eme n'ụwa nwere otu onye ma ọkwa na mmadụ abụọ maara maka ya. Ọtụtụ oge ọ na-abụ ndị ezigbo enyi anyị maka na a sị na ka ha eri anaghị eri onwe ha. Ma kedụkwanụ na ọ bụrụ na ka ha erikọ na-eri onwe ha na nzuzo? O nweghị ihe ekwukọtara ka ekwukarịa ha na ile ọyị so. Ọtụtụ ndị anyị na ha na-eme ọyị bụ ha bụ nsogbu niile anyị na-enwe n'elu ụwa. Ihe ụfọdụ ji wee bụrụ enyi gị bụ iji mara na akwa na-emebi ihe ọma niile ị na-akwadoro onwe gị. Ihe dị otu a kachasị njọ n'etiti ndị ahụ anyị na-akọrọ ihe ọbụla banyere onwe anyị maka na Igbo sịrị na ọ bụ onye nọ mmadụ nso na-anụ isi ọnụ ya. O nweghị ihe dị mwute ka ile ọyị maka na ezi ọyị ekwesịghị ịbụ ihe ga na-ebute anya mmiri. Mara na anyị niile nwere ndị dị otu a n'etiti anyị. Ndị dị ntụfu dị nchụ a anaghị eji anya ahụ ebe ihe ọma na-emere mmadụ, ọkachasị nke na-achọ imere ndị ọyị ha. Ọchị na-ejupụta ha eze mgbe ọbụla mana iwe juru ha obi. Ha na-ahụ ihe ụwa a dịka ebe a kara ọsọ. Ihe ọma mere gị, obi agbawa ha. Onwekwanụ ka obere ụkwụ siri wee kpọọ gị, aṅụrị abụrụ sọ nke ha. Ụfọdụ oge ihe anaghị agara ndị dị otu a maka na ajọ obi ha zoro ezo. Ha anaghị ekwe ka ihe ọbụla dị mma bịara ndị ha maara. Gị onye dị otu a, ọ gịnị bụ nsogbu gị? Ụwa o mere ihe ọjọọ were nabata gị? Kedu mgbe ị ga-akwụsị ịgụ ka ihe ọma na-emere mmadụ ma bido gụwa nke gị? Mara na ka otu siri agba igwe bụ ka ihe ilu a ga-esi rie isi gị ma ọ bụrụ na ị mụgharịrị aka mgba. Ka ị na-erule enyi gị iro, chetakwa ma mara na onye na-enyo isi a na-apụta. Otu ike ahụ iji wee mara ndị ọzọ a ga-ejikwana ya mara gị mgbe oge ruru. Nwanne m, hie asaa n'anya ma mara ndị gị na ha ji okwu. Ile ọyị jọgburu udene ma sigbukwa anụ nkakwụ. Ị maghị ma ọkwa na ọyị gị na-elo gị ilo maka na ọ nọ gị nso. Jidekwa ọnụ gị aka ma mara na obi mmadụ dị njọ ma ugbu a ma echi ma wee ruo mgbe ebighị ebi. Marakwanụ na ọtụtụ ihe ọma na nke ọjọọ mere gị dị mma ka ọ bụrụ naanị gị na chi gị ka ọ dịrị. Ka ị na-eme njem gị n'elu ụwa a, mara na ọ bụghị onye ọbụla nwere obi sara mbara dị ka nke gị. Tinyere ya amamihe tụmadị ebe ndị ọyị gị nọ maka na ilo kachasị ilo bụ ile ọyị. Mara ndị gị na ha ji okwu n'ihe gbasara ọganihu gị ya na ebe ị na-eri mperi. Echefula na ọchị awụghị ụtọ, ile ọyị ajọka. Ezi ọyị m, mara na irere ghara eze anya eze egosi ihe o ji eme ire. Ma mara na ọ bụ ndị na-eje mposi n'abalị na ahụ ụkpala ndị mmụọ. Ya mere, chetakwa ka ị were mmiri na ncha na-akwụsị aka gị ike kwa mgbe. Mechie imi gị na ọnụ gị ọfụma ma ọ bụrụ na ị ga-apụ apụ. Mezikwa ihe ndị ọzọ niile ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebie ya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde 25 nke ọnwa Julaị, pụsụkwa ahịa nkwọ n'ala Igbo. Anyị sị ka ọ baara gị bụ nwoke ma baara gị bụ nwaanyị. Onye ịnụrụ onye bụ Maazị Ndụdị na-asụ unu ka emesịanụ. Kabakwa ahụ ka i soro anyị n'izu ụka ọzọ. Anwụchule.